kwe m n'aka dịka anyị na-asị gị nnọọ na mkpọsa oziọma ozuru mba nke anyị na onye ọzụzụ atụrụ kumuyi. Ọ bụ oge pụrụ iche maka igosipụta ike nke Chineke na ebube ya na mkpọsa oziọma ozuru mba. Ama m na Chineke agọziwo gị n'ebe ọ dị ukwuu si n'oziọma na akụkọ otuto ndị ị natara n'oge gara aga. Onye Chineke si n'ọnụ ya ewetara anyị ozi ndị a bụ onye ọzụzụ atụrụ Dọkịta W.F. Kumuyi. Ọ bụ onye mgbasa oziọma ama ama n'ụwa niile, onye ije ozi ya kemgbe ihe karịrị afọ 50 gọzuru ndụ ọtụtụ mmadụ na mpaghara dị iche iche nke ụwa. Ọ dị ezi mma ịhụta ka onye nwe anyị siri were obi ya niile hụ anyị n'anya ma marakwa anyị, ịhụta ike na ebube nke Chineke ka ọ na-arụ ọrụ dị ịtụnanya na-enye anyị oke ọṅụ. Achọpụtara m na nke a bụ naanị n'ihi ịdị mma Chineke nke na-enweghị atụ. O nwere nnọọ ka ọ dị mgbe anyị na-akpọ onwe anyị ezi onye na nkọwa nke ọrụ anyị ka anyị siri nọrọ na ihe niile banyere ndụ anyị. Kosiladị, anyị pụrụ iji okwu a bụ ezi onye kwuo okwu naanị mgbe anyị na-ekwu banyere Chineke. Anyị maara na ọ bụ ezi onye n'ihi na ọ bụ naanị ya na-eme ka anyị nwee gịnị afọ ojuju. Gaa n'ihu na-ege ntị n'ozi a dịka ị na-anụ maka ịdị mma nke Chineke karịa. Nke a bụ ihe anọ anyị ga-ebu n'uche dịka anyị na-aghọta ihe okwu a bụ ezi onye pụtara. Nke mbụ, ọ dịghị onye bụ ezi onye ma ọ bụghị naanị Chineke. Nke abụọ, mgbe ndụ a gasịrị enwere ndụ ọzọ nke na-abịa. Nke atọ, enwere iwu e nyere anyị idebe, nwekwa Chineke onye ga-enyere anyị aka idebe ya. Nke anọ, iwu nke Chineke bụ maka ọdịmma anyị na inye anyị owuwe anya nke ndụ ebighị ebi. Biko gaa n'ihu na-ege ntị n'ozi a dịka anyị na-anụ banyere iwu Chineke n'ebe ọ dị ukwuu. Akụkọ a bụ nke dị n'akwụkwọ Matiu isi 19. Ana m agụsị na amaokwu nke 16 ugbu a. Ma lee, otu onye bịakwutere ya sị, onye ozizi, ọ bụ ezi ihe gịnị ka m ga-eme ka m wee nwee ndụ ebighị ebi? Nwoke ahụ bịakwutere Jizọs, o wee na-ele Jizọs anya dịka ezi onye n'ihi na ọ na-eche n'onwe ya na ya bụ ezigbo mmadụ, ezi onye ozizi, were onwe ya na-atụnyere onye nwe anyị Jizọs Kraịst, ezigbo mmadụ, ezi onye ozizi, dịka ọ bịakwutere Jizọs na-ebu n'uche na ya onwe ya bụ ezigbo mmadụ na ya na-abịakwute ezi onye ozizi. O nwere ụfọdụ ndị na-abịakwute Jizọs taa, ha wee n'okwu Chineke, dịka ha na-anụ okwu Chineke, ha wee na-eche, gwalee, abụ m ezigbo mmadụ na-abịakwute ezigbo onye ozizi. O wee chee na njikọ ahụ gara nke ọma. Ezigbo mmadụ na ezi onye ozizi, ezi nwanyị na ezi onye ozizi, ezigbo mmadụ na ezi Chineke, ezigbo mmadụ, ezi onye ozizi. Gịnị ka m ga-eme? Ezi ihe, ezi mmadụ, ezi onye ozizi. Kedu ezi ihe m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Lee na amaokwu nke 17. Ma ọ sịrị ya, gịnị mere iji akpọ m ezi onye? Were m na-atụnyere onwe gị. Ị na-eche na mụnwa bụ mmadụ dịka gị onwe gị? Ị wee na-eche n'onwe gị dịka mmadụ na ị pụrụ iji onwe gị tụnyere ezi onye? Ị wee kpọọ m ezi onye ozizi. Gịnị mere iji akpọ m ezi onye ozizi? Ọ dịghị onye bụ ezi onye ma ọ bụghị otu onye. Gịnwa na onwe gị na-akpọ m ezi onye ozizi, gị onwe gị wee na-eche na ị bụ ezigbo mmadụ. Ọ dịghị onye bụ ezi onye ma ọ bụghị naanị Chineke. Ma ka m zaa ajụjụ gị, ọ bụrụ na ị chọrọ ka ị banye na ndụ ebighị ebi, n'ihi na nwoke ahụ chọrọ ka ọ mara ihe ọ ga-eme ka o wee banye na ndụ ebighị ebi. Ndụ ebighị ebi, ị bịara n'ụwa a, ị nwere nwa mgbe nta ị ga-anọ n'elu ụwa. Ị gaghị anọ n'ụwa pụọ ero, ị gaghị anọ n'ụwa ruo ebighị ebi. O wee nwee mmetụta n'obi ya, nke mere o jiri jụọ ajụ asị, gịnị ka m ga-eme? Kedu ụzọ m ga-eso? Kedu ụzọ m ga-esi bie ndụ?
kedu ihe m ga-ekwere na ya, kedu ihe m na-aghaghị ịnwapụta ka m wee banye na ndụ ebighị ebi. Mgbe m hapụrụ ụwa, Jizọs wee sị ya, Jizọs wee zaa ajụjụ ya, Jizọs wee kpọsaa nye ya hoha dịka ajụjụ ya ahụ si wee dị. Ọ bụrụ na gị onwe gị chọrọ ịba na ndụ ebighị ebi, debe iwu e nyere gị. Jizọs malitere n'ebe ahụ iji mee ka nwoke ahụ chee echiche, cheruo ya ala. Kedu ka m si bụrụ ezigbo mmadụ? Abụ m onye ezi omume ya zuru oke? Abụ m onye eluigwe ga-anabata m otu a m dị? Onye nwe anyị na-agwa gị okwu n'abalị a. Kedu ka isi bụrụ ezi onye? Kedu ka eluigwe ga-esi nabata gị? Kedu ka isi bụrụ onye nọ na njikere ịhapụ ụwa a wee banye na ndụ ebighị ebi, ka gị na Chineke wee nọ site n'ebighị ebi ruo n'ebighị ebi? Debe iwu Chineke nyere. Lee na amaokwu 16, o wee sị ya, olee? Ugbu a ọ chọrọ ịmata iwu ndị ahụ, nke mbụ, nke abụọ na nke atọ. Olee iwu ndị ahụ ị chọrọ ka ndebe? Nke a bụ ihe anọ anyị ga-ebu n'uche dịka anyị na-aghọta ihe okwu a bụ ezi onye pụtara. Nke mbụ, ọ dịghị onye bụ ezi onye ma ọ bụghị Chineke. Nke abụọ, mgbe ndụ a gasịrị, o nwere ndụ ọzọ nke na-abịa. Nke atọ, e nwere iwu nyere na anyị debe, nwekwa Chineke onye ga-enyere anyị aka idebe ha. Nke anọ, iwu nke Chineke bụ maka ọdịmma m na inye m owuwe anya nke ndụ ebighị ebi. Biko gaa n'ihu na-ege ntị n'ozi a dịka anyị na-anụ banyere iwu Chineke na ebe ọ dị ukwuu. Jizọs sịrị, gị egbula ọchụ, gị akwala iko, gị ezula ori, gị agbala ama ụgha gbagide mmadụ ibe gị. Ị chọpụtawo ihe Jizọs na-agwa nwoke a? Ọ sị, emela nke a, emela nke a, emela nwanne ya nke ọzọ, emekwala ibe ya. Anyị na-akpọ nke a ihe asị emela. Ugbu a, dịka ị na-atụgharị uche maka iwebata ọkụ na-enye ihe n'ime ụlọ gị, e nwere eriri nke oke, nwee eriri nke nne. Ọ bụrụ naanị ihe ị nwere bụ emela nke a, emela nke a, emela nke ọzọ, nke asị emela, ịbịa n'iweta ọkụ, ọ bụrụ naanị nke nne ka ị nwere, ọkụ agaghị abata. Ọ bụrụ na ị na-asị na ndụ gị, adịghị m eme nke a, adịghị m eme nke ọzọ, nke m ji eme nwanne ya nke ọzọ, nke a niile bụ nke asị emela. Ị ghaghị iweta nke bụ nke asị mee, kpuchikọta nke nne na nke oke tupu ọkụ abata n'ụlọ, tupu ndụ abata na ndụ gị, tupu ike Chineke ewere ọnọdụ n'ime ndụ gị. Jizọs wee sị, ka anyị malitegoro na nke asị emela. Eleghị anya na ndụ gị, ị pụrụ ịsị, anaghị m eme nke a, anaghị m eme nke ọzọ, anaghị m aṅụ nke a, nke m ji ese siga. Ihe ndị a niile bụ nke asị emela, emela, emekwala. Anaghị m ezu ori, nke a bụ nke asị emela. Anaghị m agba ama ụgha gbagide mmadụ ibe m, nke a bụ nke asị emela. Na amaokwu 19, na amaokwu 19, sọpụrụ nna gị na nne gị. Ị ghaghị ịhụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Lee na amaokwu nke 20, nwa okorobịa ahụ wee sị ya, nwa okorobịa ahụ wee sị ya, ihe ndị a ka m rịbaworo ama site na mgbe m dị n'okorobịa, gịnị ọzọ fọdụrụ m ime? Ị ghaghị na-ajụ onwe gị ajụjụ. Ị gaghị ebi ndụ n'ụwa a na-agwa onwe gị okwu sị, ana m aga eluigwe, aga m ebi ndụ ebighị ebi, mụ na Jizọs ga-anọ ebighị ebi, aga m ahụ Chineke, aga m ahụ ndị mmụọ ozi. Ị ghaghị na-ajụ onwe gị ajụjụ. Ọ sịrị, ihe ndị a ka m na-eme ugbu a. Ọ ga-esiri gị ike inye onwe gị ule, jikwa aka gị leba anya n'akwụkwọ ule ahụ.
ị na-aga ịlụ ule. Nke a bụ ule nke bụ nke ikpeazụ, ule nke ga-akpọpụta gị n'ime ụwa, ule nke ga-eme gị onye ọrụ, nke ga-eme gị onye ga-enyere obodo ịnọ n'ime ya aka. Ule ahụ ị gaghị ele ya bụrụ onye ga-enye onwe gị akara ule n'ịtụrụwa ugo. Ị gaghị ele ule dị otu a wee bụrụ onye ga-eleba anya n'akwụkwọ ule gị wee sị etụrụwo m akara ugo. Onye ọzọ aghaghị ileba anya n'akwụkwọ ule ahụ. Ọ bụ Jizọs Kraịst ga-eleba anya n'akwụkwọ ule gị. Ihe ikwuworo, ana m eme nke a, anaghị m eme ibe ya nke m ji eme nwanne ya nke ọzọ. Kraịst n'onwe ya bụ onye ga-eleba anya n'akwụkwọ ule gị. Ekpere m na arịrịọ m bụ na mgbe Kraịst ga-eleba anya n'akwụkwọ ule gị, ị ga-agafe ule ahụ. Haleluya! Ịmụ ihe banyere ịdị mma nke Chineke na-adị ọhụrụ na ntị mgbe niile. Ọ na-echetara m na ihe dị na ndụ a karịrị anya m n'ahụ. Eji m n'aka na agbawo gị ume ka ị mata ma dabere n'ezi Chineke a, onye na-agba anyị oku maka irubere ya isi na ịhọrọ ndụ ebighị ebi. Ọ bụrụ na imewo mkpebi iso Jizọs maọbụ na ị nwere akụkọ otuto, biko kpọtụrụ anyị na www.dclm.org/connect. Ọ ga-amasị anyị isoro gị ṅụrịa ma nyere gị aka n'ụzọ ọbụla anyị nwere ike. Sonyere nzukọ kwere na akwụkwọ nsọ ma mee ka iketa alaeze eluigwe bụrụ ihe na-echugura. Imeela maka isonye n'ihe omume nke ụbọchị taa. Anyị na-esite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe gị. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị niile, ị na-enye aka ịgbasa ozi ọma na-azọpụta mkpụrụ obi n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe o nyere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị na mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ndewo. Maka ozi ọma nke anyị nwere bụ site na ngalaba Deeper Life Bible Church, ka anyị na onye isi ije ozi anyị bụ Pastọ Okwu na-enwe n'obodo ọbụla Rivers Steeti, ka a na-akpọ Boyi na Rivers Steeti. A ga-ewere akpọ ụnụ ka ụnụ bịa nọnyere anyị n'oge dị otu a, n'ihi na ọ bụ oge nwere onwe pụrụ iche kesara n'ebe Chineke nọ, na ị ga-enwere onwe pụọ na nsogbu ọbụla rịarịa niile, ihe mgbu niile, ọnọdụ ọjọọ niile, ị ga-enwere onwe gị site na ọgbakọ dị otu a. Anyị na-akpọ gị oku mgbe ozi a dị n'ụzọ ọbụla ụzọ atọ. E nwere nke mgbasa ozi ọma nke uhuruchi by 5 o'clock. E nwere ọbụla mgbakọ ozi ọma nke ụtụtụ nke ndị niile na-eje ozi na ngalaba dị iche pastọs ndị ọzọ atọrọ ga-enwe n'elekere anya asaa nke ụtụtụ niile n'oge mgbakọ ozi ọma ọbụla. A ga-enwe nke ndị yut Satọde nke kwụ n'oge pụrụ iche. Ndị yut ga-enwe ọbụla mgbasa ozi ọma nke a na-akpọkwa impact. Ọ ga-abụ oge dị egwu, ọ ga-abụ oge dị ukwuu. Ya mere ebe ọbụla na anyị na-akpọ gị oku isonyere anyị, ọ ga-adị mgbe ọnwa a ga-agba ụbọchị 27 ruo na ọnwa mbụ nke ọbụla, ụbọchị mbụ nke ọnwa Nọvemba. Ya mere dịka anyị na-akpọ gị bịa sonyere anyị. Ị pụrụ iso anyị n'igbe na-eje ozi ịkọ na-eto ọbụla site na ọbụla ma handset gị ma ọ gịnị, ma ọkwa gị depụta anyị na Deeper Life ọbụla nọ gị nso n'ebe ibi. Dịka ị na-abịa ọgbakọ dị otu a, onye nwa ga-esi n'ime wee gozie gị. Anyị na-ekele gị n'ihi na ama m na anyị ga-abịa ka anyị hụkwa gị ebe ahụ n'ụbọchị ndị a. Onye nwa gozie gị n'aha Jizọs.